Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Ya ịbịa taata bụ maka nchekwa ezinụlọ na nchekwa obodo anyị. Maka asị nọọ ejesi ya n'ama eburu bata n'obi. Oyibo wee sị na charity begins at home. So ọ bụ na anyị chọọ ka anyị dozie obodo anyị, ka anyị dozie ana Igbo, ịma na anyị ga-ebido n'ezinụlọ anyị dị iche iche, mana bido na nna bịa na nne, si na nne wee bịa na ụmụaka, maka na ihe niile aghasago. Ịbata n'obodo anyị dị iche iche n'ime obodo ebe a na-ezo ndọrọ ndọrọ ọchịchị, ịfụ ndị ga-asị na ọ bụ na o sighọ n'aka hawa na ọ gaghị aga. Onye mara ihe ga-adị mma n'obodo, mana bikos na ọ bụrụ ndị ọ chọrọ ka ọ bụrụ hawa bụ ya na-achị, o nwee ike ịtụta alụ a atụta nke a ga-eme eme osoro na ndị na-agbasa ya. Ekwuo n'obodo na a ga-eme ihe dị etu a, ọ jụkwarị si na ama mmịa jega ngụwa ọkpọta onye nke a, ọkpọta onye nke a na ama mmekwu ihe a na-etisa obodo. Maka gịnị? Ọ ya ka ndị akpaza ji wee tie sị, ọ bụ gịnị mere ekpere anyị chukwana ya zakwa ya? Ọ bụ gịnị mere akwa ya n'ihe erukwa ya ntịle? Ọ bụkwa gịnị mere akụmakụ ya adịghị etokwa na-eto? Ewo ọnwụ ike juru ebe niile, mkpagbu ejuwo ihe isi ike jukwere n'ụwa taa. Nne na-egbuzi nwa ya, nwa na-egbukwa nne ya, eyi na-erezi eyi ya ntụkwasị obi n'ala. N'ụlọ nzukọ ya ọ bụ gịnị ka anyị na-ahụ ilo n'izu ọchịchị na-achị eze? O buru ụta ka o si dị n'obodo anyị. Onye fụta oje gbafuo nwanne ya afọ, maka gịnị? Na-adị eme nke ahụ ya chọrọ. Iwu bụ na ịchọ ka ọ bụrụ nke ahụ ime ka a ga-eme, nke ahụ ịchọ ka a ga-emerịrị. Ọ bụrụ na emeghị nke ahụ, iwu ejide niile emere eme ije ghasaa ya. Obodo na-akpa ka a ga-esi wee gaa n'iru ije ghasaa ya. Wee na-ajụ ụmụ Igbo, ọ ga-abụ n'ole mgbe ka anyị ga-anọgide na mmehie? Ụmụnne m lee, ajụrụ ụwa tinye gburu nne ya ọsọ beju, ajụọ ya gịnị gburu nna gị ọsọ beju, ajụọ ya gịnị ka iji n'aka ọsọ beju, nwa m ụjọ na-atụkwa gị. Mmehie gboo na ndị nna nna ndị gara aga, mana anyị ka nọkwa na mmehie na-akpagharị. Ana Igbo biko arapụkwa na ihe na onwenubu onye rapụrụ ubi ya n'oruru ahịhịa. Na nwoke mara ihe na-eme ka nna ya ghụrị ọhụ, ma nwazuzu bụ n'iru uju nne ya. Mmadụ abụ n'ụrụ ihe ọnụ ma nyere Chineke ezigbo papa anyị ka obi gị juru. Mmadụ abụ n'ụrụ ihe ọnụ ma nyere ha n'Igbo ezigbo nna anyị ka obi gị juru. Wee na-asị, onye mara ihe ọ ga-eme ka obodo anyị dị na mma, onye agbazina nwanne ya mgbe okpuru, ka anyị yikọọ mamịrị ọnụ, ka ọ gba ụfụfụ, ka udo tọrọ atọ bata n'obodo anyị, ka a na-enwekwa ogologo ndụ a na-enwe ahụ isi ike. Kwụsị ọnwụ ike a, ọnwụ ụmụ ntorobịa na ọnwụ ụmụ agbọghọbịa, ọnwụ erughị eru. Obodo nọrọ dịka obodo anọrọ, abata n'obodo dịka mmadụ anọrọ n'ime ya. Ọkwa na-etu a anyị na-agbafusi onwe anyị afọ, ndị ọba anyị na ha amara ka ike anyị ra, mara ebe ike anyị si. Mgbe a ga-awakpo anyị ewezụkwa ihe anyị ga-emewu. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Ọ bụrụ na ọta bụ izi na-afụ ihe anyị, pịa aka na follow button, pịkwa aka na share button a, ka ụmụnne anyị ndị ọzọ wee weta meseji a. Maka na eji m aka na ọ dị ezigbo mkpa na ọ ga-eru onye ọbụla aka. Udo dịrị onye ọbụla chọrọ udo, ma mata na ka onye si eme ka ekwesị akpa ya.